Yeah, I wish I know how to reach this guy Anakuzi here. Oh, we have to onye forward this my question to him. Like us na ajụjụ nwanne anyị nwoke jụrụ gbasara onye mụ nwa between ya nwa na enyi ya nwanyị duto na omere ego na nwa nwanyị ya nwa family dey care the lady nwa amụta. In that aspect ka m chọsiri ịjụ ya ni ka maka ihe a na-ere kita in our younger families. Nwanyi di ya, nwanyi isi be di ya, ofu nwa, ụmụ abụọ, ụmụ atọ, ụmụ anọ mụtara this man. A na-ekwuzi na with the DNA nwere nke bụ nwa the man. Na the woman pụrụ outside ga mụta ụmụazị anụnwa bo ya na ọ bụ di ya nwa mụ ya. And the di ya mecha chọpụtara na ụmụ anwa abụrụ blood ya na ọ bụrụ ya tụbara ya ime. So based on that argument, onye muzi nwa the woman mụtaziri. Because according to one nine nwoke na-eme nkuzi ya, as long as ị mere ego nwanyị na nwa nwunye gị ahụ mụta bụ ndị nke bụ ụmụ gị. But the man, according to NMA Kita, after the DNA, he found out that no mazi ni nawa onwero nke bụ nke ya. So for that, I don't know through the woman or not see the woman chirekwa mazi aga share the man motara ge hawa. So based on that teaching one night we can teach. So o mean no buzin the man nụrụ nwaanyị anwa because ọ ya mere dị ego ya mere isi ego ya mere ya butere nkwụ ya mere all the ritual niile eji anụ nwaanyị. So ụmụ anwa ọ claim by DNA na ọ bụ ya mụ. So no ya nwezini ha. So biko enwere ike forward this my message to this man, this our brother na kuzi. I would like to know the detail because ihe akwụghị na-agbasa ezinụlọ kita ka o nwee ike inyere anyị aka keziro gara na agbasasị for that reason. And obokono ka onyezie manpower to the women okwu ha na-apụ ama aga amụta nwa a na-ejizi DNA ọrụ bekee kita mara that no brother man mo. Biko forward on my message if you can reply us ka odema ka answer mụtakwa. Ekenekwa m onye ọbụla kene nwoke kene nwaanyị aja anyị Igbo ekene na m ọnụ ndị debere aja anyị Igbo ekenekwa m ọnụ isi ome ka ntị nụ isi ozuo ome ka ntị nụ ekenekwa ngụ isi ozuo ome ka ntị nụ ya asa nwụrụ nwoke fan ọ na mme nkuzi some of my teachings if you can answer you direct ọ bụrụ iwu na mụ abụrụ mụ the monopoly of ọdịnala Igbo ejighị ụbụrụ m were ọdịnala Igbo ịghọtago abụrụ m machi ife niile. Ọ bụrụ na mmadụ onwe nkuzi mmelo wee forward na group mmadụ wee nụ dị nkuzi wee ask ya for a reply, you can answer. Nya ka anyị enwe ndị okenye n'ọgbakọ, you can answer him. It must not be me. Even amadụ nna m ka ajụrụ ajụjụ a ọ gwara m just bata ịmara anya ka m ji ekwu onye jụọ m ajụjụ nya ka gịa m na so that ka m wee fụ nne ha anya na the group ka m fụ na nwere m ajụjụ ajụrụ m ebe a ka m bataba ajọsọ mfụ messages nsị ka m batago nwe bata wee fụrụ na-edere afa m ede na ere ghọtago. Biko forward all this young man ife a kwuru kịta ife a na ha ekwu kịta biko gwa ya atụrụ si na onye nụọ nwaanyị nụọ mụ ya na na-abụso 1 2 ife nwoke ji eji anụ nwaanyị ka m wurie wee basaa ka o wee tọrọ agbụrụ ka o wee mụbaa n'omenala Igbo ọ bụrụ na ịtụba nwunye m ime ka m nwere onwe m na-ama atụ ka m ghara iji mmadụ etu ọkịta nsi wee jeje nụọ nwaanyị o wee bụrụ na ịtụbalụ nwunye m ime mana ọ bụrụ mma ọtụbara ime ahụ o wee bụrụ na atụbara nwunye m ime mmadụ bịaba ma itie nwunye m gbaa n'ilo wee tụta ime
agbụrụ nyọrọ ụwa ahụ si wụ na ngwulu mụnwa Somtochukwu UDOYE. Immediately mmele ego gee ntị ka unu n'ife nkwu. Immediately imele ego n'isi nwaanyị ka enwere agreement na the portal of reincarnation dị n'ime nwaanyị ahụ will open for your family and her family. Immediately imele ego n'isi nwaanyị ka enwere agreement na ọmụmụ ọhụụ na ya esi n'ahụ nwaanyị apụta wụ na ngwuru yana na ngwuru dị lady ka ya esi na-apụta. Ọnya ka eji eme na ndebe nna na-anya ụwa, ndị ikwu nne ya na-anya ụwa. Ọ bụrụgodu na nwaanyị ahụ gbaa n'ilo, she is your property and whatever she possesses is your property. Nwoke ahụ tụwara ime bụ onye ori ka ọhụ ejide anyị amụ ya ọkụ onye ejekwutoto uwe mgbe gboo. Ọ bụrụ na ewu a family na accept nwere ike accept outside blood, ụmụ ahụ bụ ụmụ gị ka ọhụ, no doubt, unless nọ na ini dile, unless na ị nwere ọmụmụ be, unless na gụwa nwoke dị potent ịtụwa nwaanyị ime. Isi because of this infidelity nwaanyị a ngwa ma ọgụ ma ụmụ ịmụtara kpọkọrọ pụọ na mma akpọ ọbara ma amalọ. Ịghọtago? Mana ọ bụrụ na ịdụ impotent wee decide ya na ị chọrọ ka your ancestral generation continue, as long as nwaanyị ahụ dị ime kpam, ozuzu ụwa na-apụta n'ụwa ahụ bụ ngwuru ma ọ bụ ngwuru nwunye gị ahụ ka o si apụta, maka na ife aṅụrụ n'iyi gọọ ya na ọjị gọọ ya na ọfọ mgbe a na-eme traditional marriage. Ọnwa gị ka ọwụ ọsọkwa nwoke ahụ bịa ma ọrụ ụmụ 200 owewuru ka m mara gị atụ. Let me even change this topic ka m mara gị atụ ka m gwa ha sensitive ife adịnala Igbo. Ọ bụrụ na ị nụrụ nwaanyị gụ na nwunye gị wee nwee okwu wee baa mba, nwunye gị wee na gụ na ya na-abịa ebi ozi for 1 year, gụ na ya na-abịa ebi ozi for 2 years, mana ego ahụ imerụ n'isi nwunye gị ka dịkwa n'isi ya. In fact, as a matter of fact, ị nọ na nwaanyị ọzọ, mana ego ahụ imerụ n'isi nwunye gị ka dị n'isi ya. Ndebe nwunye gị ewechighata ha ego imerụ back, ndebe unu ewechiga ha ego nwunye gị ahụ emere n'isi nwunye gị back. Listen very careful. Ndebe nwunye gị ewechighata ha ego emerụ n'isi nwa ha back to you, and the nwa na onwe gị ejeje were ego ahụ imerụ n'isi nwunye gị back to you. 1. Customs and tradition stipulated that that woman will never marry to any other man. 2. Nwa na ọmụtalụ out of your family, you can lay a claim to it. Ọnwa gị ka ọwụ. As long as ego nwaanyị ahụ dị n'isi, custom tradition mekirie ka ọ bụrụ na under most no mgbagha na nwa ọwụ na-amụtara na ngwuru ahụ bụ nwa gị ka ọwụ, because ego nwaanyị ahụ ka dị n'isi. Chetakwa na gị na-ebi ozi o, unu esekwa n'okwu ọnaba, mana ewerubụ ha ego n'isi ya. Nwaanyị ahụ anyị anụzi dị ọzọ until ewepụ ego ahụ n'isi ya. 2. Nwa ọwụ na ọ mụtara na ọ na-ewepụ ego ahụ n'isi ya wụ nwa gị ka ọwụ. Ka m ngwa ka ịfụzie this one, do very very aware of your family. You are talking about nke shitiri be. Ka m bupụzie out of cheating self, ka m bupụzie na onwe ozi business jikọ ọgụ na the woman, mana ego imerụ karị n'isi ya. Mana ego imerụ karị n'isi ya. Nwa ahụ remains nwa gị. Agbụrụ gị ka ọwụ, mana ọ bụla ọbara gị. Because no, agbụrụ ma agbụrụ nwunye gị amin, mana ọ bụla ọbara gị. Because na the agreement of marriage bụ ka agbụrụ m si na ahụ nwụrụ nwaanyị anyị bịa mee ego enu wee pụta. So you should make relate message to this man. Even though the woman will suffer, ndị chebe nna gị ya ata ya afụfụ. Yes. Ndị chebe nna ya ata ya afụfụ. Yes. Reason ndị chebe nna gị ya eji ta ya afụfụ owu na nwunye ha doro iyi ajọghị ba egwuregwu sị na ubi agbala ogige na aka ji ihe. Ọ sị na ube doro iyi bụ na mmadụ nwee.
reason ndị ichie ebe nna ngụnwa nọrụ the girl ya eji were ata the girl afụfụ agba the girl ụta apọnichi the girl eme ya attack bụ na nwunye ha agbana n'ilo na nwaanyị ha ga-eje nụta ka o were ọbara mgburu ha wee mụọrọ ha their generational children ya pụtakwa ụwa ka the lineage continue ejegoje contaminate outside blood mgbe ebupụtara ha na family ha. Now she has punishment for it. Ndị ichie ebe nna ya ata ya afụ mana onwe ka ya ghọta afụfụ a na-ata ya maka nobody to tell onwe onye ya ekwe ote ka na ma ekwu a lot of people amala ya no ọdụ ga agbatago m ya n'afa 2 3 4 5 times nwaanyị ndị ichie ebe di ya na-ata afụfụ. Nna ajụgunu na-ese kedu ife na-esere nwaanyị na ndị ichie ebe di ya ha na-agwa m n'odi agharị o mere ụgwa nwejuwa kere ụgwa dị ife ahụ n'otulete ọ lara di na-ejite na abụ na ọ lara di ezi nwee jụọ nwaanyị ọgbara ilu asị m n'ọnya na-ese okwu ị nwere nha ya ha ndị ichie ya ataghị afụfụ ya akpụ ha alụ. A lot of things they involve for that woman melu such a thing, otherwise ọ ya atagide afụfụ ahụ wee nwụọ ọsọkwa ya na ọ dị ebe ọzọ because onwe go dent na that family ọ bụla agreement eji eje nọta ka o kipụ. That is why o ji eme na ọ bụrụ na nwoke dị impotent mgbe gboo o wee decide ya na ọ ya amụtanwuzi nwa bụ nwoke ererechagofu na ọ ya amụtanwuzi nwa n'ikekwe na whatever mebiri na manhood emebigo before nwoke na nwaanyị ahụ edecide ya ngwa ka anyị chọọ another family member, ngwa ka anyị chọọ another ancestral lineage, ngwa ka anyị chọọ another ancestral blood nwere ike ịdị na wutiu asị nwunye m ka ịdị ime before execute anyị ekpe ikpe na ndị ichie ka ndị ichie mara na nwunye ha agbahọ n'ilo no agreement between nwa ha na the woman so that there will be no punishment for that woman. Accept that ọnwa anwa ọsọkwa ya onye na di ekwekọrịtara ka emee ha wee jeje mee without proper direction, without proper initiation and without proper explanation to the ancestors anabata nwaanyị ahụ na mgburu ha, they will punish that woman. If you go the game. So ọ bụrụgodị na nwaanyị ahụ n'isi be wee pụọ mana ego imelu ka dị ya n'isi o wee pụọ wee tụrụ ime o wee mụọ nwa. Igbo bụ Igbo, omenala Igbo stipulated that na nwa ahụ bụ nwa gụ, no two ways about it. Ka ọ yi dị esugo stampụ aha agbagha ya agbagha. That is why eji eme ọ na nwoke na nwaanyị nwee okwu nwaanyị ahụ na ha ana ndị be ha decide ha na ha chọzi ka nwaanyị a jechi ya ebe agburu ha ọzọ maọbụ nwaanyị ha decide ya na onwe ozi ife mmelu ka ọ nụkwa nwoke ọzọ. The first thing is anyị emewu bịa na were ego mere isi anyị ka nwaanyị dị free. Omenala Igbo ka ọnwụ. Ọ bụrụ na nwoke na nwaanyị nwee okwu nwaanyị ahụ ana the first thing nwoke ahụ ya na-agba mbọ wụ ka anyị jekwaje were ego anyị merụrụ isi ka ọ mara na ahịa ka anyị adọghọzi na arụ so that ọtụtụ ime ka o buru ya mara na agbụrụ ya nwee na ọha anyị nwee aka anyị apụọ na and before ejebekwa ije ahụ a na-agọdọ agọdọ ọnya ka eji eme mgbe ọbụla a na-akpa nkata ife gbasara anụrụ di na anụghọ di n'ala Igbo mmanya na-adọrịrị ya maka mmanya ka eji ebido mmanya ka eji agbasa. Mmanya ka eji ebido mmanya ka eji agbasa. Enwere ike masị agọzi na ọjị na-abịa adade maka na iwedu mana mmanya ya adụrịrị ya ọnya bụ na ije ahụ na-ejeri ya ọfụma ewe wechighị ego. That is why mgbe gboo na ọ bụrụ na nwaanyị mee ife wee mejọ nwoke wee mejọ ngwuru ọnụ uru na nwoke ahụ elerechaga anya wee decide ya na ọ chọghọzi ịnụ nwaanyị a kedu ife ahụ eme ogotara ya ite otu nkwụ n'ite otu nkwụ ahụ ọ majiri akwụkwọ ube maọbụ akwụkwọ ojoko fee ya obi ihe nwaanyị ahụ n'ise si ya ngwa webụ n'ebe ụnụ nwaanyị abụrụ ha na-abata be ha nwoke ma ọdịnala nne ha anya n'isi nwa nwaanyị fụna bụ mmanya etinyere akwụkwọ n'ime ife ya ma ahụ na alụ eme ọjọwe Nneka ọgụnụ ka imelụ Nkechi ọgụnụ ka imelụ nwoke bi n'ụlọ nne ha n'anya fụ na nwa nwaanyị na-abịa ana die so ya abịa o wee na-anya n'aka die wee fụ na die bụ ite otu nkwụ amanyela akwụkwọ ube ka ube beru n'oke maọbụ akwụkwọ ojoko n'ohujie na nwoke ahụ ife ozi ya kụọ ya ụlọ mmiri ya na maka ọmalụgo na something wrong with that family na family ahụ ebie na nwaanyị ha fiere akwụkwọ ube wee kpọnata
ife ọsasa ya ekwu okwu owu kere mbọsị anyị abịa werukwa ego anyị mee n'isi ya. So ome ka ntị nụ bujekwana m ozi ya to this man wee na nwaanyị ọwụna nwoke ọwụna mere ego n'isi ya rightful way ọbụrụkwa nke wayo ha na-eme kịta ọbụrụkwa nke wayo ha na-eme ọtụtụ nwoke na ala Igbo anụgo nwaanyị mana ha anụghị nwaanyị. Yes, ọtụtụ nwoke na ala Igbo nụrụ nwaanyị mana ha anụghị nwaanyị. Edebe ahụ na ha nụrụ nwaanyị mana ha anụghị nwaanyị. Ọ bụ ụdị a na-eme kịta anọkata emekasị ofufe. Nwaanyị ọwụ na anụlụ ka esi anụ nwaanyị mezuo ife n'isi nwoke ọzọ wee jee bịa tọba ya ime ndị nwe nwa ahụ ngwuru nwoke ahụ nụrụ ya nwee kịọ ed ada agba edrọ. Nwoke ọbụla nụrụ nwaanyị ya na nwunye enwe ichu nwaanyị ahụ na ewee mesịa ewere ego emere isi nya nwata nwaanyị ahụ wee dị ime wee mụọ nwa ahụ ọ mụrụ na ngwuru ahụ nwoke ahụ wuru onye na-anabata an outside blood na ngwuru ya ikekwe na onidiri nwa ahụ. Ọnwa ahụ ajọ okwu nwa ahụ enweghị ife kpetara ya nwa ka ọhụ maka na ego ka dị n'isi nwaanyị ahụ. O wewuzie nke ego na-ebi n'ụlọ ọgba n'ilo nna ọnwa gị ka ọhụ kama na ọ bụla ọbara gị. Ọ bụrụ na ụnụ ndị na-accept outside blood you can lay claim to that nwa ahụ ọ nọrọbeghị ọnwa gị ka ọnwa emere ego ọ property gị ka ọnwụ. Mana ọ bụrụ na ụnụ ada accept outside blood ị nwere ike sị ya ma gụ ma nwa gị achọghị m unu jebe kpanụ. Iwu amaghị iwu ejighị abịa gụghọrọ ya nsọ na mmụọ maka na ọbara batara beghị wa ọbara ọnụ jụrụ ajụ na ndebe nna gị ada ewu ọbara famalọ. Mana ọ bụrụ na ndebe nna ha na-accept nwa wa agbụrụ fa ma ọ bụ ọbara ha ma ọ bụ ọbara ha amaghọ mana agbụrụ ha ka ọnwụ. Ọ bụrụ na ndebe nna ha na-accept outside pregnancy mana agbụrụ ka ọnwụ mana ọ bụla ọbara ha ya eji maka agbụrụ ahụ wee accept maka onye nyọrọ ụwa ahụ kwa be the man ka o si. Ife eji ene mmụọ ada ene na mmadụ. So wee were my brother isi ome ka ntị nụ burukwa ozi ma bujekwana nwoke a si ya na ọmụnwa IKENGA EZEMMIRI kwuru ya nụ onye chọọ onye gbaa ya n'afa. So wee bụrụ ya nwanne m nwoke aka m kwa nwanne m nwoke IKENGA EZEMMIRI UDOYE SOMTOCHUKWU aja na Igbo asị nke ọ dịrị onye ọna na mma. Onweze ka o si wee kpagha anya ma ọ gbagwojuo gị anya na ị chọrọ ka ịnụ olu m ma ọ ka ịjụọ m ajụjụ ụfọdụ ị nwere ike kpọzie m n'ekwentị 08068599577 ka anyị karịa nwoke na nwoke ma ọ bụ ka anyị karịa nwoke na nwaanyị ma ọ bụ sendịara m meseji 08068599577 mana nwanne m biko mmadụ akpọkwana n'ime abalị ka emesịanụ aka m ka nwanne m nwoke UDOYE SOMTOCHUKWU IKENGA EZEMMIRI na ANAEDO ọkwa Nnewi ka nsi eje.